Igbo. Omenala Igbo dịka agbọghọ n'ala di ejikechara gbajuo ya ọlaedo n'aka, ahụ ya na-akwọ mụrụmụrụ na-adọ nkọlọ ka anụ amịrị amị. Mba ọbụla dị n'ụwa nwere ihe nna nna ha na-akawa ahụ dotere ụmụ ha si ha were ya na-awa ala. Ụmụ na-ejisi ya aka ike n'ihi na ọ dịwara na gboo. Mma omenala Igbo dịka akwa ugo, a na-akwọ ya n'aka ọbịa dịrịkwa oke ọnụ. Ụdị ya dịrị sọ ndị Igbo ndị na-esi n'ala jewe n'elu. Ọ bụ omenala ọjị zuru Igbo ọnụ ka ọ bụ nke iri ji ọhụrụ? Ọ bụ nke alụmdi na nwunye ka ọ bụ nke nwa? Bụ nke nri, ejiji ka ọ bụ nke ọgwụ? Ọ bụ nke eji eti mmanwụ ka ọ bụ ndị ọzọ? Ọ kpọtụwa na be ndị Igbo, ụwa niile na-ama n'ihi na anaghị eji aka ekpuchi anyanwụ. Onwe nke tọwara ntụ ntụ ka ụwa na-aga, azakpuo ya n'azụ ụlọ. Ndị Igbo anaghị ahapụ omenala gaa mewe omenelu. Ọ bụ nkụ dị na mba anyị ka anyị ji esi gwogwo. N'Igbo amaka bụ na ihe gbasara Igbo atọka. Ejiji anyị bụ ịgba, ụtọ nri anyị na-ezuru ụbụrụ, asụsụ anyị bụ egwu eji, mmekọrịta dị n'etiti anyị bụ anya bịa lere, ndụ anyị kwụ ọtọ gbatịa, ọfọ na ogu ka anyị ji aga mba. Ma ọ bụghị Igbo, onwe ihe ọzọ ga-abụ. Ma ọ bụghị omenala Igbo, mara na ọ bụ omenelu. Ndị si ebi ndụ bụ ka ụwa si akpọ ha. Igbo siwe ite nri, ọ na-ahịa ebe niile. Mmemme anyị su ụwa na-anụ olu anyị. Onye ụkwụ ya kpara n'ala Igbo na-ama na o rutele n'ezie. Igbo bụ oke mba, mba dike, ama n'okpuru ọwụwa anyanwụ. Ịmara na ịbụ onye Igbo, tụliwe mma gị elu, ihu ọma kpọrọ gị. Ndị Igbo kwezuonuwo. Ndewonu, abụ m Nwaada Sapruchi Ann Alugwe na Donomma.